Ndewonu ndị Igbo, ndewonu ndị ebe anyị. Ọ bụ unu nwa afọ Igbo Ihedị abịakwala m ọzọ n'ụbọchị nke taa iwetara unu ihe mmụta ahụike ndị Igbo. N'ụbọchị nke taa, ihe anyị ga-eleba anya bụ ihe gbasara diabetes, ma ọ bụ ndị Igbo anyị akpọ ya ọrịa shuga. So abịa n'ihe gbasara ọrịa shuga, enwe nke a na-akpọ type 1 diabetes, nwere nke a na-akpọ type 2 diabetes, then abịa nwereziekwa nke a na-akpọ gestational diabetes. So but ihe anyị ga-agbagide ụkwụ n'ụbọchị taa ka ọ bụ ihe gbasara type 1 diabetes. Okay. So abịakwanụ n'ihe gbasara type 1 ahụ, ịma onwe ihe batara n'ahụ anyị dị njọ, ahụ anyị na-alụ ọgụ chụpụ ya. Okay, ga-ahafe ịda ọrịa, mgbe ụfọdụ sef ahụ emetụ mmadụ somehow, ga-agbakekwa na-aga. So onwe mgbe ihe ahụ batara, enwere ike asị maybe antigen bata ndị, ma ọ bụrụ ndị bekee. Okay, ahụ anyị erilizikwa anụ ihe a na-akpọ antibodies, ya ga-lụọ ọgụ chụpụ ya. But abịa na he type 1 diabetes ahụ, ozikwa na ahụ gị gara na-alụsiwu onwe ya ọgụ, chezikwa na ụmụ cells nọ na onwe ihe a na-akpọ pancreas. Ọ nọ n'okpuru afọ mmadụ, ntụ iri nri ya abanye n'afọ, n'okpuru afọ nga ahụ onwe ihe a na-akpọ pancreas nọ ebe ahụ. So pancreas ọhụ eji m picture ya, ọ bụ na ị ga-ehụ ya otu a ka ọ dị, ya dị ogologo otu gatịa n'okpuru afọ mmadụ, a na-akpọ ya pancreas. So pancreas ọhụ nwegwo cells nọkwa nọ, onwe nke a na-akpọ beta cells ka a na-akpọ. So cells ọhụ nakwa na ya na-ewepụta ihe a na-akpọ insulin. Insulin bụ hormone, ma ọ bụrụ ndị bekee ha sị na ọ bụ hormone. Okay. So but mgbe ahụ mmadụ bịa lụsiwekwu cells ọhụ, beta cells ọhụ ọgụ na-ewepụta insulin nwa. Lụsịwa ya ọgụ na-egbu isi ha, nọ jisisi ike na-egbu isi ha. Hey, ọ sikwa bụ na onwezikwa insulin ahụ onye ahụ ga na-ewepụta. Olekwanụ ọ bụrụzie na ahụ mmadụ agaghị ewepụta insulin, nsogbu dịkwa. So maka insulin, gịnịkwanụ bụ insulin ọhụ? Like I said before, ịma na anyị ga na-asụ Igbo na-asụtụkwa, etinyetụkwa ụfọdụ bekee ntakịrị. Ịma mgbe m bidoro the first one m mere ihe komite ọma, ihe onyonyo a asị m na anyị ga na-asụtụkwa English na-asụtụkwa Igbo, ya bụrụ Igbo, but mostly Igbo bụ ya bụ evu m n'obi m n'ihe mmụta, ka anyị jiri Igbo kọwasụcha anya ihe ọma na kọwachacha anya ọfụma. So mgbe insulin ahụ, mgbe ahụ mmadụ bịara lụwazie ọgụ, lụsizie beta cells ọhụ na-ewepụtasị insulin ọhụ, ọdụba insulin bịa dụ na ọdụba n'otu insulin bịa esi fụta from the beta cells from the pancreas. Nwụrụkwa nke insulin na-ahụ. Okay, anyị rie nri, ọ bụ na ebi ahụ ka m zi picture, onwe picture m sefta. Hụ na so anyị rie nri, iricha nri, maọbụ ka m were ya he dugwo, maọbụ rice wo, maọbụ he container ihe ndị bekee na-akpọ carbohydrate, starch ya, maọbụ he nwe sugar. So iri nri, ahụ abịa wepụta ihe a na-akpọ insulin. Cheta na ọ na beta cells ọhụ nọ na pancreas ọhụ nke ọnwa nọ n'okpuru ehụwa ọhụ. Okay, so ọ ya bụ ihe na-ewepụta, lekwa cells na-enọ cells ọnwa. So ọ ya bụ ihe na-ewepụta insulin ọnwa. Insulin bụkwanụ irie ihe ọhụgwọ nwo shuga ọhụ. Okay, ọ bụ nri carbohydrate. So cells ihe a na-akpọ cells, okay, o juru nnọọ n'ahụ mmadụ na gwa arụgasị ọrụ dị iche iche na-emekwa, maọbụ anyị rie nri ma ọṅụṅụ ya ewetasịa ihe from nri ọha anyị riri, nye anyị ikuku anyị anakwa aga. So mgbe insulin ọhụ pancreas riliziri, ihe ọ na-eme bụ ya bịa mepe ụzọ. It's almost like a key. Ịhụ na ihe onwe esere ese ya dụla insulin ọhụ. So insulin ọhụ dụka igodo eji agbapụ ụzọ. Okay, so ya bịa ya agbapụ sel ọhụ, ya agbapụ ya. Shuga ọhụ
shuga nọ n'ọbara abanye n'ime sel ọnwa. Maka lenu ihe ọ bụ otu vesụl mmadụ ndị bekee na-akpọ vesụl ka mkpọnụ ya akwara nke ọbara na-agbado. Selụ ọnwakwanụ na-anọgwo n'ime ọbara gwo. Selụ juru so n'ahụ anyị nke dị iche iche. So erie nri ọhụ, iricha nri ọhụ, then ahụ eproduce pancreas ọnwa ewepụtasịa insulin. So insulin ọnwa abịabịa mepee ụzọ selụ ọnwa. Shuga ahụ iriri eri nọrị na-agbagharị na akwara ọnwa awụbanye ya n'ime sel. Ọkwa n'ime nga ọhụ tụ ya wụbanye ya n'ime sel ya enye anyị ikuke. Ahụ anyị na-arụkwa ọrụ ọ na-arụ na ndị selụ ọjụnụ nge niile ma n'isi ụvụrụ ma nge niile. So beta onye nwe type 1 diabetes, ebe ahụ mmadụ alụsịla ya ọgụ gbisie selụ ọhụ nọ na pancreas ọhụ na-ewepụtasị insulin. Ọdụbanụ insulin nọ nso ọdụbanụ otu abịa esi ọdụba onye bịa gị imepụrụ selụ gwụ nọ n'ahụ anyị. Ọdụba onye bịa gị imepụrụ ụzọ ka shuga ọhụ bana ya na selụ ka ahụ anyị were ya rụọ ọrụ. So then nwenụkwanụ bịahụ eme ma otu ihe ọhụ mee ọfụta nọ na shuga bịahụ eju na ihe na akwara nga ọbara na-agba. Shuga ya bịa na-eju ya na vesụl sọ. So ihe niile ọha iriri erivu shuga nọ na-agbagharị n'ime ọbara. Ọdụba otu o si abanye n'ime selụ ọnwa gaa rụọ ọrụ. So then ọ bụrụ ịmịta ọbara onye ọ bụ gaa na labụ nke ndị nyocha maọbụ n'ụlọ ọgwụ, ọfụta na blood sugar onye ọ bụ bịa dụ high, ọbara onye ọ bụ shuga bịa dụ high. Ọ ya bụ otu o si eme. Dịkwanụ ihe na-akpatakwa nnọọ type 1 ọnwa. Well, akpọnụ ya autoimmune, ndị bekee akpọ ya autoimmune. Ahụ onye ahụ na-alụgide onwe ya ọgụ. Mgbe ụfọdụ ụmụ ọrịa dị otu ọnwa, mgbe ụfọdụ ndị nyocha na ha enyo ka achọpụta tupu ihe gbasara ya beti. Mgbe ụfọdụ asị na genetics ịma na evuru mfụta ụwa. Mgbe ụfọdụ kwa ụmụ ndị na-enwe ọdụri nne na nna ha enwe ya arị. So ya bụrụ ụmụ jin nọ n'ahụ ha menụnụ ihe ọhụ mee. Then enwegokwa mgbe ụfọdụ asụgokwa ihe ndị ọdọgwo dị iche iche nwere ike ihe beti. Ndị nyocha anakwahụsi enyo na-enyo ka amata beta autoimmune disease ọhịa na akpa. So ahụ mmadụ jọsọ lụgide onwe ya ọgụ mgbe so otu nke ọhụ si eme. So type 1 ọnwa kwanụ na-adị emekarị n'ụmịrịma. Mgbe ụfọdụ from ụmịrịma ruo mgbasa onye ọgbụgba afọ 30 achọfụtanụ. So otu abịakwa na-esi chọfụta especially ọ bụ n'ụmịrịma. So enwere ike nwa ọhụ maọbụ ya na-asa eme nri mgbe ụfọdụ oke ike ọgwụgwụ ma ọkwa na ọnụ maọbụ ya na-anyụ oke mmamịrị. Enweghị a na-akpọ the 3 P's, the 3 polys: polyuria, polydipsia and polyphagia ma ọ bụrụ ndị bekee, ọ bụrụ ndị oyibo. So because abịazienu na akwara ọhụ m ziri lekwa akwara ọhụ m ziri nke ọnwa ọbara ọhụ na-agbagharị ma ihe ọhụ iriri eri shuga ọhụ. So mgbe ihe ọ na-emenwe for years and years and years and years, instead of ọbara mmadụ edozi otu ma ọ bụ nna ebi ahụchaghị hụ na sodoso nwa gorogoro nnọọ. So instead of ịdụ gorogoro otu ọhụ, ya bịazie dowa ka ha dotutik. Ịhụ na ndị oyibo asụ maọbụ hedo ka sirop. Ịhụ na ya dụwazi otu instead of ịdoso nwa gorogoro. Ọ dụkwa njọ. So mgbe ihe ọhụ mee n'otu ọhụ, ahụ achọ ka o wee sie shuga ọhụ oke anya shuga ọhụ nọ n'ahụ mmadụ. So ekwe bụ na onye ọbụ na-anyụ oke mmamịrị. So ọ bụrụ nwata ka ahụ nge nwa onye ọbụ maọbụ nwa ọ na-anyụ oke mamịrị ọdụmbe me mgbe ụfọdụ sef ya ba nwata adọmba aba mamịrị na bed. O nwere ike bido onye nwa mamịrị na bed. So ọkwa ya ga-elebara ya anya. Ọ na-adị enwu akpịrị, ọ na-akpa ya nkụ ihe ukwu mgbe ọbụla ya na-achọ sọ mmiri ọ na-aṅụ, achọ mmiri ọ na-aṅụ because ahụ na-achọ
ka ọ saisi ya shuga ọnọdụghị ukwuu ka e nwere ike nyesi ya na mamịrị. So onye ọ bụ a na-aṅụ ndị chetakwa ọ na-anyụ mamịrị ha ukwu, so ya na anyịsị ya nakwa eme ka ọ ṅụọ ka o doghachi nke ọ nyesịrị anyịsị. Then polyphagia. Okay, so polyphagia ndị bekee ọ bụ oke iriri, oke ego a na-agụ onye ọ bụ. So ọhịa ọhụhụ eto ọhụ polyuria, polydipsia, polyphagia, ọ ya bụ the 3 P's. Okay, so oke ego ọhụ nakwa na-agụ mmadụ chekienu mgbe iriri nri, iricha nri, ịghọtala. So ga-abịa nweta mgbe insulin ọnwa mepụrụ ụzọ sel ọnwa. Okay, glucose ọhụ maọbụ he shuga ọhụ ka mkpọrọ ya shuga, bet ihe ikuke abanye n'ahụ because na he glucose ọhụ abanye n'ime sel ọnwa nye ahụ esi ewu ike. But ọ bụkwanụ mgbe insulin na-adọba arụ ọrụ dị otu o si emepụrụ sel ụzọ ka glucose ọhụ banyekwanụ n'ikuke. Then after, even though na onye ọ bụ jos rifu nri, but ọ dụ enwe ikuke because insulin na-adọ imepe ụzọ ọnwa. Okay, insulin na-adụ n'ahụ onye ọ bụ imepe ụzọ ọnwa ka glucose ọnwa na-akpagharị ngọ banyekwanụ na sel ga rụwa ọrụ. So then onye ọ bụ agụ mgbe ọbụla agụ erifu agụ. Okay, because ahụ ọ dụ enweta energy ọhụ chọrọ, so ya adụli ọ bụ na onye ọba adụ eri even though na ọ nakwa ha eri. So ya bụ the 3 P's a na-ahụkarị mgbe ụfọdụ kwa ma ọ bụ ọ nwere ike nwoke otu anya nwere ike metụwa onye ọ bụ ọṅụnụ beti ụmụ uhie ọhụgwọ maọbụ ịta oke ahụ. Okay, ịta oke ahụ. So the 3 P's ọhụ polyuria, inye oke mamịrị, polydipsia, ịṅụ oke mmiri akpịrịkpọ nkụ ha ukwu mgbe ọbụla na-aṅụ mmiri ọhụ, and polyphagia, iri oke nri ọhụ. Nke ị nwere ike hụ ụdị ihe ọhụ. Then enwere ike onye ọ bụ abịa tawa ahụ, ị nwere ike ịhụ ya. Onye nwere ike na-eme ọnụ na-eri ya makwa nọrọ egbe maọbụ ehụ a na-enye onye ọ bụ nsogbu. Okay, so ụmụ uhie ọ bụ ihe mmadụ nwere ike ịhụ fụ onye nwụọ type 1 diabetes. Then ọ bụkwara aga n'ụlọ ọgwụ akpọrọ onye ọbụghị ụlọ ọgwụ, enwere ike hụ na blood sugar ya do high. So ndị ọbụla nwegwo sistem ha ji echeki, nwekwara paramita ha ji echeki. Okay, so ọ bụrụ na mmadụ eribo nri, onwe akụkụ ụwa Igbo ụfọdụ, ọ bụrụ na mmadụ eribo nri echekie ya, ọ bụrụ na ọ nọ 70 to 100, ụfọdụ asụ 70 to 105 milligram per deciliter, so ya bụ na ọ kadụ mma. Ọ bụkwa nne ya agaghị ya ọ dụla nọ high ma ọ gaghị 100 ọ dụla high. Ọ bụkwara ya nọrọ less than 70 ọ dụla low. Okay, so ndịkwanụ otu esi etreat ihe chetakwa abịanụ na type 1 ọnwa, ọ dụkwanụ ihe mmadụ bi emedu gbochie ya really. Okay, and mgbe ụfọdụ sef enwere ike abịa achọpụtara ngwa mgbe a na-achọpụta onye ọ bụ etomie na-arị, because it's like nwanne eme onye ọbịa, especially ọ mara m, it's like nwanne eme onye ọbịa. So ọ bụrụ achọpụta ihe a na-eyuzukarị etreat ya bụ insulin, because chetakwa na beta cells ọhụ pancreas nọ na pancreas adịghị ewepụta insulin ka ahụ wuru ka insulin bịa emepụrụ cells ụzọ ka glucose banye nye onye ọ bụ ikuke ahụ ji arụ ọrụ. So cheta na ahụ onye ọ bụ type 1 adịghị produce ya. So then onye ọhụ bịa rely on insulin. So ọkwa bụ na onye ọ bụ n'idiri insulin ọ ga na-agba ugboro ole n'ụbọchị, ya cheki blood sugar, ozi doctor bịa control that one. Onye ọba agba ya ụfọdụkwa na-ewuru onwe pọmpụ ha ya mefutara, nwere ike ị na-enye onye ọbụ insulin mgbe ọbụla onye diri ya. Okay, so ọkwanụ ngọ ka mbịa kwesị tọnwa. Okay, ngọ ka mbịa kwesị na ha gbasara ọrịa sugar type 1 ọnwa. Okay, so ọ bụ na ọdụ nwata ịma even mgbe anyị na-ete abịa so mgbe ụfọdụ adịghị amachagwonu ihe ụfọdụ na-emenụ, maọbụ ụmụ ndị mụrụ ma sị ụmụ ha nwe isigworo
mgbe ha ka dị yọng ugwo ma ṅụnụ mgbe ha ka bụgoso ụmụrị ma ụmụ onye ọba nwe isi asọ nwe isi ụfọdụ ihe ọrụkwanụ hụ so onye ma ihe kpatagworo ụfọdụ ihe ọhụ especially ndị bi n'ime obodo maọbụ n'ime vileji ọrụkwanụ hụ onye kpatara onye nwere ike nne onye ọbụ maọbụ nna onye ọbụ maọbụ nne na nna ha etochakwa ka nka because type 1 ọnwa o nwere ike ijọs mee mmadụ just like that. O nwere ike o meeri nne ya maọbụ nna ya even though na o nwere ike idu genetics beta o nwere si ike ya eme onye ọhụ ya bụ na onye ọhụ nwe jin bịa akọsụ ka ahụ onye ọbụlugide beta cells ọhụụ ọgụ nọ na pancreas na-ewepụta insulin. So ọ bụrụ na o nwe otu nwata isi hụ nwata maọbụ nwa uwe maọbụ nwa onye ọdọwu nge ọ na-aṅụ oke mmiri, ọ na-anyụ oke mamịrị, ọ na-eri oke nri, ọnụ na-eri ya maọbụ ọ na-agba egbo maọbụ afọ na-afụ ya ụfụ maọbụ na o bidoro na-ata ahụ, ekwesịrị ka akpọrọ ya gakwuru onye dibịa bekee si ya biko na ochekitu ka echekitu blood sugar onye ahụ mara ihe na-eme ma egwu labụ dị iche iche. So ebe a ka m ga-akwụsị n'ụbọchị taa. O ruo n'izu ụka ọzọ ka kwuzie ihe gbasara type 2 diabetes and abịakwa n'ihe gbasara type 1 diabetes abịa n'obodo anyị bụ Nigeria maọbụ n'ala Igbo maọbụ n'Afrịka amatachabeghị ọfụma beta ọ dị so bet ndị research because ụmụ ọrịa niile a dị ebe niile bet ndị research ka na ha research ka achọpụtatụcha ihe gbasara ya so ụfọdụ amabe nwere ike abịa asa amaghị na-eme onye ọbụ nwere ike na-arịa o nwekwara ike otu nke onye ọbụ bịa eme onye ọbụ nwere ike ahụ mmadụ bịa na fight until ike agwụ ahụ. So beta ịhụ onye na-enwegasị ihe ndị a mkpọtụchara aha ka akpọrọ ya gaa ka dibịa bekee leba anya mee lab mee test dị iche iche ka makwara n'ụmụ ihe a ga-eme maka ya. Ngwanụ otu ọha m n'ọnụ n'ụbọchị nketa aga m ahụ unu n'izu ụka ọzọ na-abịa. Jisi n'ike, ndewonu, ka emesịa.